ana m ekele gị enyi m, ana m anabata gị na GCK kwa ụbọchị. Ana m ekpe na nke ụbọchị taa ga-eme ka ihe niile nke ị na-achọ n'ebumnuche gị niile bịa na mmezu n'ụbọchị taa. Luk isi nke 7 amaokwu 20. O nwere ajụjụ nọ na njedebe nke akụkụ ahụ na John Baptist zipụwo ka a ga gwa onye nwe Jizọs Kraịst. Ọ chọrọ ịmara, ọ sị, ị bụ onye ahụ nke ga-abịa? Ọ bụ gị bụ onye na-abịa, ma ọ bụ anyị na-ele anya onye ọzọ? Anyị na-ele anya nzọpụta. Ọ bụ gị ga-abịa wetara anyị nzọpụta ahụ, ka anyị ga-ele anya onye ọzọ? Anyị chọrọ nnapụta, anyị chọrọ ọgwụgwọ nsọ, anyị chọrọ nnwere onwe kpamkpam site n'agbụ niile na ihe ọjọọ niile nke ekere anyị agbụ. Ọ bụ gị bụ onye ahụ ga-abịa? Anyị nọ na-ele anya ọtụtụ afọ ha nọ na-eche, ọtụtụ narị afọ ha nọ na-eche. Ugbu a ajụjụ abụrụ ajụjụ si n'ọnụ John onye Baptist sị, ọ bụ gị bụ onye ahụ nke na-abịa, ma ọ bụ anyị na-ele anya onye ọzọ? Otu ajụjụ ahụ nke ị gara ajụ taa. Ị nwere nsogbu, ị chọrọ ka nsogbu abụrụ nke a ga-ebupụrụ gị. Ị nwere ọrịa na-adịghị agwọ agwọ, ị chọrọ ka ọrịa agwọghị agwọ ahụ bụrụ nke a ga-agwọ gị. Ị wee na-ajụ ajụjụ, abịala m n'ebe ikpeazụ, ebe ogbugbo ga-abịa. Ọ bụ Kraịst ahụ, onye ahụ nke na-abịa wee gboo mkpa m niile, ka aga m ele anya onye ọzọ? Ị chọrọ ka azọpụta gị, ị chọrọ ka ibu arụ nke mmehie bụrụ nke a ga-ebupụ pụọ na ndụ gị. Ihe niile bụ agbụ nke mmehie nke kere gị, ihe niile nke na-eme ka ọ ghara ịdịrị gị mfe ibi ndụ ezi omume, ikwu okwu ezi omume, na-ajụ ajụjụ. Ọ bụ ya bụ onye ahụ bụ Kraịst, bụ onye nzọpụta ahụ, onye nwe anyị, onye mgbapụta, onye na-eme ka anyị nwere onwe anyị. Kraịst onye na-agwọ ọrịa. Kraịst ọ bụ ya bụ onye ahụ nke na-abịa bịa gwọọ gị, onye na-abịa bịa zọpụta gị, onye na-abịa bịa napụta gị? Ka anyị na-ele anya onye ọzọ? Ka bụ ajụjụ onye ọbụla na-ajụ taa. N'otu oge awa ahụ, o wee mee ka arụ ọtụtụ mmadụ dị ike site n'ọrịa na ajọ ọrịa dị iche iche na ndị mmụọ ọjọọ. O wee werekwa amara mee ka ọtụtụ ndị isi hụ ụzọ. Chetakwa, ọ na-aza ajụjụ, ọ bụ gị bụ onye ahụ na-abịa? Ka na-ele anya onye ọzọ karịa ịdịrị ekwu otu okwu. E nwere ihe o tinyere n'ọlụ, ọlụ nke ọlụ ebube, ọlụ nke ike, ọlụ nke mere ka ndụ ha gbanwee n'oge awa ahụ. N'ịza ajụjụ ahụ nke bụ, ọ bụ gị bụ onye na-abịa? Ka anyị na-ele anya onye ọzọ? N'oge awa ahụ, o mere ka arụ ọtụtụ mmadụ dị ike site n'ọrịa na ajọ ọrịa dị iche iche na ndị mmụọ ọjọọ. O wee mee ka amara ya mee ka ọtụtụ ndị kpuru ìsì hụ ụzọ. N'abalị a, ọ bụrụ na ị bụ onye kpuru ìsì, ọ ga-enye gị ịhụ ụzọ. Ọ bụrụ na ị bụ onye na-adịghị anụ ihe, ọ ga-emepe ntị gị. Gị bụrụ onye na-adịghị ekwu okwu, ọ ga-atọpụ ire gị. Ọ bụrụ na e nwere ihe zara gị aza na-arụ n'akụkụ arụ gị, ọ ga-eme ka ihe ọzịza ahụ bụrụ nke ga-adakpọ n'aha Jizọs. N'oge awa ahụ, o wee mee ka ọtụtụ mmadụ dị ike site na ọrịa na ajọ ọrịa ha niile na ndị mmụọ ọjọọ. Wee meekwa amara mee ka ọtụtụ, ịbụ otu n'ime ọtụtụ ahụ. Asị m, ịbụ otu n'ime ọtụtụ ahụ onye nwe anyị ga-eme ka ọ dị ire na ndụ gị taa n'aha Jizọs. Nye ọtụtụ ndị kpuru ìsì ka o nyere ịhụ ụzọ. Amaokwu 22. O wee zaa sị ha, Jizọs wee zaa sị ha, wee gwa ha sị, gaanụ kọọrọ Jọn ihe niile unu hụrụ na nke unu nụrụ. Ndị ìsì na-ahụ ụzọ. Ọ ga-eme ọzọ. Jizọs Kraịst dị otu ahụ ọ dị ụnyaahụ, taa, ruokwe ebighị ebi. Ọ sị, gaa gwara m Jọn, o wee zipụ m ka m bịa gwakwanụ gị na ndị kpuru ìsì ga-ahụ ụzọ, na ndị ngwọrọ ga-aga ije. Ọ sị, gaanụ gwa Jọn ihe niile unu nụrụ na ndị ngwọrọ
aga ije. Ọ gwara m ka m gwa gị n'abalị a na ọ bụrụ na ị bụ onye ngwọrọ, lee ihe ga-emenụ, ị ga-ebili jee ije. O wee sịkwa, a na-eme ka ndị ekpenta ka ọ dị ọcha. O zipụwa m ka m gwa gị n'abalị a na ọ bụrụ na e nwere ekpenta dị n'arụ gị, n'otu Jizọs ahụ kwa, otu ahụ ọ dị ụnyaahụ na ọ dị taa, dịkwa ebighị ebi, ọ ga-asacha gị, mee ka ị dị ọcha pụọ na ekpenta gị. Ndị ntị chiri na-ahụ ụzọ, leenụ, ọbụladị ndị ntị chiri ha ga-ahụ ụzọ. A na-eme ka ndị nwụrụ anwụ si n'ọnwụ bilie. A na-eme ka ndị nwụrụ anwụ si n'ọnwụ bilie. Ihe ọbụla bụ ihe nwụrụ anwụ na-arụ gị, ọ bụ akụrụ gị, omume ji gị, ihe ọbụla nke abụọ na ndụ ọzọ. Ọ sị, a na-eme ndị nwere ndị ogbenye na-ezi ha ozi ọma. O wee sị, amaokwu 23, ngọzi na-adịkwara onye ahụ bụ onye ọbụla nke na-agaghị ama n'ọnya na-arụ m. Ị gaghị abụ onye ga-ama n'ọnya na-arụ m. Kedu ka mmadụ ga-esi wee bụrụ onye ga-ama n'ọnya na-arụ Kraịst? Onye ọbụla emehiewo, ha adịghị eru otuto nke Chineke. Mgbe Chineke na-akpọ gị onye mmehie, ọ bụghị ihe ala ọzọ, ọ bụ ihe anyị bụrụ tupu anyị ezute Kraịst. Mgbe Chineke kpọrọ gị onye mmehie, ị gaghị abụ onye ga-ama n'ọnya. Onye ọbụla nke na-abụghị onye ga-ama ọnya na n'ọnya na-arụ Kraịst. Kraịst bụ onye nzọpụta. Ọ bịara ka ọ zọpụta anyị pụọ na mmehie. Ọ bụ na ọ bịara ka ọ zọpụta anyị pụọ na mmehie, ọ ga-agwa gị eziokwu na ịbụ onye mmehie. Ọ bụrụ na ị bụghị onye ọ na-ewute, lee, nzọpụta ga-abịa n'ụzọ gị. Ka bụ oge awa gị, ka bụ oge nke gị. Ihe ọbụla bụ ihe ahụ nke ị meworo, dịka gị onwe gị na-anabata, dịka ị na-atụkwasị ya obi, dịka ị na-ekwere na ya, dịka ị na-adabere na ya, na-enweghị obi abụọ ma ọ bụ inwe mwute, lee, ọlụ ebube abịawo na ndụ gị n'ụbọchị taa n'aha Jizọs. O nwere onye ode akwụkwọ, ọ sị na onye ọbụla urule ndị furu efu. Otu ọbụla o siri mmasị gị, kwuo ya na anyị niile bụ ndị furu efu. Ị ga-ewere ihe ị chọrọ ime, iwere nke a, iwere nke a, ihe niile ị na-eme n'ịgbagharị, enwe onye ma ihe ọ na-eme. N'ezie, anyị na-abụ ndị na-eji ndụ anyị niile na-agagharị n'ụwa niile, na-achọ ọdịmma na ihe ụtọ wee nye obi anyị. Gị hụkwa, ebe ọbụla anyị na-agha, Jizọs Kraịst bụ ihe anyị na-achọsi ike. Chineke ga-eji onye isi ma kwuo okwu banyere ihe anyị na-agwa gị, na Chineke wee onye nwere ike imetụ gị aka ma nwee ka ihe niile ị na-eme nwee ihe a ga-akpọ ya. N'ezie, mkpa gị niile, n'agbanyeghị oge ọ nọ, n'agbanyeghị otu ọ dị, onye ọzatụ na-abịa ugbu a, Chineke ga-eji akwara ngwa ọrụ igbo mkpa gị ndị a. Anyị ga-ekpe ekpere ugbu a, dịka ị na-ewere ndụ gị nyefee ndụ gị nye onye nwe anyị. Ihe a bụ oge awa gị. Ihe otu oge awa ahụ, n'otu oge awa ahụ, mgbaghara nke onye nwe anyị ga-abịa. Anyị ga-ekpe ekpere ugbu a. Nna anyị, n'aha Jizọs, ikwuole onye ọbụla nke na-akpọku ahụ onye nwe anyị na a ga-azọpụta ya. Ana m ekpe ekpere ndị a niile bụ ndị bịara ugbu a, ndị na-efe gị ofe, na-akpọ gị onye nwe m, na-ewere ndụ ha na ndụ ihe niile ha meworo nyefee gị n'aka. Gbaghara ha n'aha Jizọs. Mee ka ha nwere onwe ha ugbu a n'aha Jizọs. Zọpụta ha n'aha Jizọs. Onye nwe anyị, amaara m na ị pụrụ ịzọpụta ruo n'ọgwụgwụ. Ana m ekpe ekpere na nzọpụta gị ga-adịgide, ndụ ọhụrụ ga-adịgide, ụzọ ọhụrụ nke iji ire ha ekwu okwu nye otuto gị ga-adịgide n'aha Jizọs. Ka ọṅụ nke nzọpụta bịakwute ha, ka udo nke na-abịa na nzọpụta bịakwute ha ugbu a. Mee ka nke a guzosi ike, bụ nzọpụta gị na mgbaghara gị na nnwere onwe gị na mgbapụta gị na ndụ ha n'obi ha ugbu a. Imela onye nwe anyị, n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Ọlụ ebube, ọgwụgwọ nsọ, ọ bụ nke gị n'abalị a. Nna anyị, anyị na-ekele gị n'abalị a, na-agọzi aha gị.
anyị maara na ịdị agha agha, ịbụghị mmadụ na ị ga-atụ asị maọbụ nwa nke mmadụ na ị ga-agbanwe obi gị maọbụ ichegharịa. Ihe ọbụla ị kwuru si ị ga-eme ha. Ya mere n'oge awa mee ya nye ndị gị niile n'aha Jizọs. Ihe ọbụla bụ ọrịa na-arụ ha, ana m arịọ gị ka ike gị na mmetụ aka gị bụrụ nke ga-abata wee wezụga ọrịa na nrịara niile ahụ n'aha Jizọs. Ana m ekpe ekpere ka ndị abụ ndị nwere ọrịa n'ahụ ha ma ọ bụ ekpenta ka a sachaa ha n'aha Jizọs pụta ìhè. Ndị ahụ bụ ndị nwere ihe na-agagharị n'arụ ha, ana m enye iwu ihe ndị a na-agagharị agagharị erepụta n'aha Jizọs. Ọ bụ ara ọwụwe mmụọ ọjọọ na-emebi ụbụrụ gị pụta n'aha Jizọs. Ana m ekpe ekpere onye nwe anyị na ị ga-atọpụ ike gị nye ha ugbu a. Ọrịa ara ga-apụ. Ihe ọbụla bụ ihe tere ha eto n'arụ dịka n'olu maọbụ na mkpumkpu azụ maọbụ afọ zara aza maọbụ ibu azịza maọbụ ihe ọbụla toro ha n'ahụ nwoke maọbụ nwaanyị, metụ ha aka ugbu a. Wezụga ihe niile zara aza pụọ n'arụ ha n'aha Jizọs. Ana m ekpe ekpere maka ndị abụ ndị kpuru isi, imetụ anya isi ha aka ugbu a. Anya kpuru isi nara ọgwụgwọ nsọ gị ugbu a. Mepee anya gị ndị ahụ, malite hụwa ụzọ n'aha Jizọs. Ndị abụ ndị ntị chiri, ana m ekpe ekpere na ị ga-abụ onye a ga-agwọ, ị ga-abụ onye ga na-anụ ezigbo ihe ugbu a n'aha Jizọs. Ọnụ na-adịghị ekwu okwu kwuo okwu n'aha Jizọs. Ndị a niile bụ ndị nwere ngwọrọ, ndị a bụ ndị ụkwụ ha gbajiri agbaji, bilie wenata ike na ihe niile bụ ọrịa mkpọnwụ nke ahụ ka ọ pụọ. Ndị nwere ụkwụ ka mkpirisi karịa nke ọzọ, ka ụkwụ mkpirisi topụta n'aha Jizọs. Aka kpọnwụrụ akpọnwụ, setụpụ aka gị, nwere onwe gị n'aha Jizọs. Ọlụ ebube nke ị na-achọsi ike, mwegha nke ị na-achọsi ike, ọgwụgwọ nsọ nke ị na-achọsi ike, a ga-eme ya na-arụ gị ugbu a n'aha Jizọs. Onye nwe anyị, ndị a bụ ndị chọrọ ka ekegharịa ihe na-arụ ha, mere ha ya ugbu a. Ọ bụ akpa ume na umeji, akụkụ arụ ha niile, mụrụ ọlụ ebube gị metụ ha aka, nara ọgwụgwọ nsọ gị ugbu a. Onye nwe anyị na-ekele gị maka ama m na imeela ya. Onye nwe anyị, emewo ya. A ga-enwepụta ihe nke ike gị n'ebe ọbụla ugbu a. Anyị arịọ nke a n'aha Jizọs. Dịka ị na-anọnyere anyị na-agba GCK kwa ụbọchị nke taa, Ya mere biko sonyere anyị na www.gck.hq. Biko sonyere anyị. Obiọma ga-akpakwa na ọ bụrụ na ị ga-eso etinye aka n'ebe ahụ edere subscribe, werekwa ozi a kesara ndị enyi gị ndị niile. Obiọma ga-akpa anyị na ọ bụrụ na ị ga-esonyere anyị dịka anyị na-eme ya kwa ụbọchị. Imeela.